Sunny O Academic Consult na njikọta aka ọnụ nke ụlọ akwụkwọ praịmarị dị na Nọfịja n'okpuru ọchịchị Orumba South nke steeti Anambra na-ewetara gị asọmpi ekwumede Igbo nke praịmarị n'abalị 6 nke ọnwa Disemba n'afọ 2023 n'elekere 10 nke ụtụtụ ka ọ ga-akpọtụ. Ebe a ga-anọ asọmpi a bụ n'ụlọ ọgbakọ nke Ọhụkabịa Nọfịja. Ndị ga-anọ n'isi oche gụnyere Prọfesọ Benjamin Ọkpụkpara, Pharmacist Solomon Okoli, Nọfịja PG, Comrade Emmanuel Okereke, President NYA, Ezenna nke mmemme a, His Royal Highness Igwe CC Okeke, Ezeudo nke mbụ na Nọfịja. Ndị nwere mmeri na asọmpi a ga-enweta ihe ere dị iche iche. Maka ịkwado emume a, kpọọ akara ndị a 08160557658 ma ọ bụkwanụ 09074776971. Asụsụ Igbo bụ asụsụ ugo.